Ọbasi dị elu, eke kere ụwa. Taa bụ orie. Asị m ka o rotere Igbo niile ihe ọma, ebe ọ wụla Igbo niile anọ na, ma ndị nọ na mba, ma ndị nọ n'ụlọ. Ọ ga-adịrị Igbo la mma. Ọfọ anyị la-agọ kwa ụbọchị bụ ka nrọ ọma anyị pụta ihe, ka nke ọjọọ soro nrọ laa. Chukwu Okike Abịama, chi ndị nna anyị, anyị amatawala, kpetewela iwu ọbịaghịla ofe nke anyị n'ala Igbo, na ọ bụghị nwa bekee ịkpọ gị bịa. Anyị ekpetewele, ghọta nwa na ndị nna nna anyị efeele Chineke tupu ndị ọcha wee bịa. A sị m ka ọ dịrị Igbo la mma. Ihe ọma ọbụla anyị bụla obi, ka Chineke mezuru anyị ya. Mgbe ọbụla anyị na-apụ ịchọ ihe ga-eri kwa ụbọchị, nke gị rie anyị ahụ na anyị, anyị ga-adị ka echi, maka echi adị agwụ agwụ. Mana sị ka ụzọ anyị ọbụla bụrụ ihe, ka ihe ọbụla anyị tiri aka bụrụ sọ mma, ka ụwa site n'aka anyị hụ ihe ugbu a na mgbe niile ebighị ebi. Ise. Igbo, mma mma nụ. Biko, Jiọfọ kelere ukwu, kelee onye ukwu, kelee onye nta. Ekele ma ndị chiri echichi, ma ndị nze, ma ọzọ, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa.